Igbo anyị abịa Igbo Class World ndị ọma anyị ekene unu nnọọ daalụ na anyị bịa iwetakwala unu maka Canada visa maka ọ dịka Canada visa kpụ ọkụ n'ọnụ karịcha maka ndị Canada bịa wepụta ọtụtụ pathways o luru 7 fa wepụta eji gaa na-anabata ndị ọbịa. Ana m eche nọ ebe ahụ ka anyị ga-aga ka anyị febelini Chukwu aka. Ụmụnne, ọkwa unu chọrọ ejenti ga-enyere unu aka, otego nchọba unu ma jụọ, obi unu jụrụ, unu atụ n'ụjọ, onye na-edu unu maala ụzọ. Ewepụtego m nọmba, mma ewepụta nọmba nshot mụ na ya ga-ekwu, mụ na ya ga-abịa live. Ọ bụ onye ọcha Canada, ọ na-eme ọfụma, o so n'imigreshọn. Unu chọọ nọmbịa si anyị chọrọ nọmbịa, unu chọọ nọmbịa, mma enyegodi unu nọmbịa, unu na ya na-akparịtagodi ụka tupu ọ bịakwa kọwaziala unu nya ọfụma na platfọm a. O nwee ike nshọtụ anyị ga-ebugodo ụzọ kpọrọ ya gaa na Igbo anyị abịa, anyị mechezie anyị bịa ebe a, nya bụ ka unu nọkwa ebe a unu na-agbalụkwe na Igbo anyị abịa. Ndị be anyị, nye unu akara edemede ya, nya bụ email ya, unu deelie ya, meenụ ka ọ dị clear si na ya na unu chọrọ Canada visa. Igwe ya ihe ịgụ, ọ bụrụ na ị nwee masters, ọ bụrụ na ị nwee degree, ọ bụrụ na ị nwee college, ị nwee high school, ị nwee middle school, ị nwee secondary, middle school, secondary, high school, fana abọbụ secondary ka ọ bụ. Ụmụnne, geenụ ntị ọfụma, ijekwulie ka gị na ya kwuo okwu, dee edemede na mbụ, idechezie onwe n'idi ọkpọ ga-akpọ. Canada meghepụrụ ezigbote ụzọ. Ịbịa ndeli mmadụ ihe, biko nwanne m, idene hello ha anyị. Ịbịa ozugbo, anara akwara agbala akwara, biko na ụmụnne, anara akwara agbala akwara. Ịbịakwara na ike na ikwu ebe isi wee nweta kọntaktị ya, ide mkpa gị ozugbo, ajụjụ ma ọ bụ mkpa gị ma ọ request gị, isi a please I have questions or 2 questions or 3. Ibidosia 1 nke a 2 nke a, ịjụ onye ihe ị kwesịrị ịjụ ya, ọ sakwanụ gị ya, ọ gaidi ya gị, o duo gị, o solu tinye aka n'ụkwụ, ọfụ na ihe gara nke ọma, ife loro ihe niile osisi mee. Mana ajụjụ ka ị ga-akaba arụ na-ajụ ọfụma. Ịbịa njụ ajụjụ articulate mana likely question niile ibuche n'obi, ịjụọ ya na ofu njụ ka ọ ghara ịbụ ajụ ofu aza ofu, ajụ abụọ aza abụọ. Mana inwe ike degodi atọ na-adị mma, idene too much, at least 3. Ide ajụjụ na 3, ọ bịakwa ọzọ zaa gị, idekweli 3. Ka anyị akwado n'ụwa bụ kọleji. Ụmụnne, echezokwa m, anyị nwee matchmaker taa. Biko na unu ga-abịa n'Igbo anyị abịa. Ụmụ nwoke anyị na-akpọ unu, nwoke na nwaanyị, bịanụ n'Igbo anyị abịa by 1 ma ọ kwuo oge ndị Igbo. Bịanụ ebe ahụ, bịanụ, unu ga-enwetakwa ọkpụkpụ ngụ unu. Biko nu bịanụ nụọ ụmụ nwaanyị anyị chọọ ka anyị nụọ ụmụ nwaanyị anyị ka afọ ghara ịgbanarịfa. Biko na ụmụnne, biko keneni dododo, asịsị nụba nwaanyị na agbụrụ mmadụ. Biko nu jisi na ike ka unu bịa nụọ ụmụ nwanne anyị ndị niile chọọ di na nwaanyị, ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị. Chukwu gọzie unu, Chukwu nye unu ọchịchọ ọma nke obi unu, maka unu na-achọ ihe dị mma. Ndị chọkwa travel, Chukwu nyekwa unu ọchịchọ ọma nke obi unu, maka unu na-achọ ihe dị mma. Ụmụnne, nye na anyị akara ịfụnanya, tụsaa na ozi ka ọtụtụ ndị mmadụ bata ebe a, maka anyị ga-eje kpọbata guest person a, nya bụ our guest. Ọ ya esi Canada wee bịa, ọ bụ onye ọcha, ọ ga-abata, ọ bata ọgwa unu okwu, tụsaa na ya, maka ndị na-achọ ejenti ukwu na nke nta. Ozugbo Jizọs kwuru n'obe, mmehie m niile ha ncha akwụsịchago m fa. Ozugbo Jizọs kwuru n'obe. Ya bụ ndị na-achọ ejenti ukwu na nke nta, ozugbo unu abịago na final bus stop. Mgbe unu ji chọlide ejenti wee luo Canada wee nweta ejenti, ọ bụrụ ya bụ final bus stop,
ụmụnne tielu na anyị aka na share button, kesie na ozi ọma ka ndị na-amara amali, ka ndị na-ekwere ekweli. Chineke ọ ga-adịkwa kpọkpọ. Nke a bụ ogbo nga, nke a ga-emechizi akwụkwọ niile, nke a ga-ebrekizi rekọd. Ụmụnne unu na-anụkwa akụkọ. Ịbata n'inbox m, biko dee ihe ị na-achọ ozugbo ozugbo, and kabakwa arụ na-agụ ihe ọtọmatik meseji na-agwa gị, and imebi ya. Ọ bụrụ na ị mara eme isi nwanne m ama akwa m eme ya, ọ bụrụ na imego isi na m emegokwe, ọ bụ si nye gị taịm ka ime a na-akọmuniketi. Ị na-akọmuniketi m na-akọmuniketi imene ka ị na-ekwu sọsọ nke gị imene ka ị na-ekwu sọsọ nke gị mmadụ na-agwakwa gị okwu, ị nara egi ya, ị na-asị ya gebe nke gị. Ị ya na-ege ihe mmadụ kwuo, na-egekwe gị, a na-akọmuniketi. Ịbịa dee hello ha ya adịrọ mma o, chacha ịpụọ. Isikwa biko o nwee ihe nchọ ka mụ na gị kpaa. Kedu ihe ọ bụ? Ịbata gị abata kpaba n'ihe ahụ akpa, debi ede maọbụ ikwu ekwu voice, mana ya akarịkwana 1 minute. Biko ọ karịa 1 minute ọ na-ewekwe m iwe, maka ọtụtụ mmadụ nọ distranded. Ọ ya elutu onye ọbụla maka ikwube too much. Ọ dịkwa ka onye du selfish malụso onwe. So ị ga-ekwu obele kama emechezi bịakwukwo ọzọ. Kwuo okwu ka ọ dị obele, dee ihe ka ọ dị simple, but o nwere ihe dịka na ịbịa kwuo afa gị, ikwu afa gị, kwuo ebe isi mmata onye ahụ, ide ihe ị na-achọ. Ọ kọmunikeshọn, ọ bịa kọmuniketi elu gị. Ọ bụrụ ihe dịzi ọkpụkpọ, ọ gwa gị si gị kpọọ n'oge dị ugbu a, ma ọ bụ na nyanwa ga-akpọ gị. O nwee ihe ị ga-afụ ọdị ojenti ka ị triti enyi, ọ bụ ọzọ ihe a na-etriti n'inbox. Isizi anya mma akpọ gị, ịkpọ ozugbo, ịkpọbago. O nwee ihe mmadụ ga-ede ma ọ kwuo ma ihe dị mmadụ mkpa, ifu ya ihe azụkwasị ka ije bịa ozugbo ịkpọba onye ahụ, ma ọ bụ isi oke mma akpọ gị n'oge awa dị ona. Ịghọtago? Ịbịa kọmuniketi bụ ozugbo, either by voice ma ọ bụ mana unu na-ajụkarị ajụjụ na comment section. Ngwa ka ọ dị ka emesịa na ụmụnne.